Ishai kama. Ima shekwebe kanye marama. Ayama. Kuzori jereri gige manti mako onoga kokochie. Oya mama nejebuya o. Hiro lodi wa mama, elenu ihe buru hiro. Ayam eburube. Umunne ji odo, ole ihe besemokwu, ole ihe baba makwụkwọ, ole ihe bụ onye ugwu nnu jiri bịa chi onye buru nnehi gwa onye wụnahi bahi ibe eji eme nne m adọdọbaya ụfanya adọdọbaya ụkwanya adọdọbaya ụfanya adọdọbube ube yadọdọ awe ube ayo ayama. Wande meje manu ayama mane bola ya o. Hey, iribola jabona ria magiwe robi wande jwajuju podo. Ayama. Doche wa mama iribole. Gige manti mako oroga kokochai. Kabaka nwa mama me gige manti keke rolu mo. Umunne m rodo, ole ihe besemokwu, ole ihe baba makwụkwọ, ole ihe bụ onye ugwu nnu jiri bịa gwa onye buru nnini, onye wụnahi bahi ikpe ejeme. Nne m adọdọbaya ube adọdọbaya ụfọnya adọdọbaya ụkwanya adọdọbaya osushimushi nwanne enyi ka nwanne gbalaga. Ayama alaribole nwa mama elenu ihe buru hiro. Nnamdi nwa mama lenu ihe buru hiro. Ibola nwa mama elenu ihe buru hiro. Alumechere nwa mama jei na hụna ole ihe buru hiro, ele ihe buru hiro. Ayama. Ije maka ala gị, ije manti maka ọrụ gị akụkọ ube. Onye mama na-ejebu ya ooo. Nyewu nwanzile. Ayama. Akwila kekaya. Why you got continue here? Friday. Now Sunday afternoon/night. Friday we are live by 6. On Sunday afternoon we are live by 1 in the afternoon, then 5:30 in the evening. Thank you very much for joining. Monye we mmadụ na-eji apa umozu shimarushi. On your Oriental Brothers ikwuru ebe ahụ. Monye we mmadụ na-eji apa ozu shimarushi. Gemanti. Igemanti mako alagi. Igemanti mako roka koko ubani. Alright, thank you for watching. Remember to share.